UGWUMBA. Marangwa Ginkebeze. 2027 in Eku. Peter Yana ballot. You remember repeat go again. Okay, master, come on, mistake. Part of no set wire. Now, cause I'm not separate. I go go and I book take a neck got in. Monoga Hulu, only go thank you very much. Or party on a Senator Peter on a MP on a ZDP party. A woy, he know about 100 ZDP. I heard most of the Indian Pujono Senate. No one having on individual weights. Man, you just got a Peter lose even pulling unity. Nankan. I can't open. There's a miracle of your room, or blue henna. Or die, you'll become a game make it on a ballot. So people don't pay more attention. On a ballot, if I'm working. On a ballot, even Ben Nagel, you lose to Peter. Next election, 2027, So, Peter on the ballot. Open a soludo. This election, as well, during the time, Peter on the ballot. I have a fought. An normal. Peter will effect. Despite your Squanic, only effect, and people like it. Man Africa, man Nigeria, man Anambra. Ozona Bacha. Webruna Yabu to na came in Obocho Saturday Garaga, na Anambra State, Ozona Bacha, Ndi Meridia Marana, Ndi Baru, Ndi Kembo Ibon, and Ndi Darada, Marano. Ndi Nakwana, Umo, Ego Enyere, Macanum, Nego Catalavoti, Kebu, Yobana Nego, Nego. I know that it's a bucket of black. The Natarwego, and the Natar 20,000 naira for the junior was a man for the Cadoria. Omuang Targalan and the Natar 1,000 naira. Over no for because Obuna way to get Binyam now or it was to come Napaketa. Mana Anichori Tinyanya, Anichori in the Bayanya, Nihe Basara, Tuniaka election 2025 from Anambra State. Ima ane eku afano diko teraka odika ane eku maka otune ipapu aka azu obanye otune owebu na afano nke mbu akwụkwa na kita ono ho na ngwucha mgbe na adịghị anya izo ne mo ne kita asị na afano nke mbu Soludo chiri Anambra State na ọ gafee na ọ na-abanyezi n'afọ nke anọ nke ikpeazụ nke ya bụ nke agba nke abụọ n'ụbọchị tata anyị ma unu ma dịka ọ na-adị na mbụ mụ na isi onye m epetike ndị Igbo n'ebe a wee sị ka anyị nebanye anya n'ihe gbasara election Anambra State 2025 epetike Ugwumba ya bụ ihe ụzọ na-agbacha ọ bụ ihe tụrụ anya ka ọrụ kedu etu esi mee ya kedu etu isi fụ ya bụ ntụli aka gara ekpa ntụli aka mma sị no bazaar yeah because ife mere obom ndị ọbụla gụrụ vote ma ndị apụga ma APC ma YPP acha gụrụ vote so emere na onye gụkarịa ana ịma na apụga bụ an incumbent so egbere ego steeti gụrụ vote banyị na-eme nghasa anyị gbere eme nghasa ekwesịrị na ego vote ego ekwesịrị na-ego anya sị na onye alụlụ ka ọ lụọla anyị ọla sị gị jebe ọhịa ego vote ego like ikwu na mbido o nwere ndị enyere gara nye ha malt nye ha 1000 sị na ọkwọ gara ọkọ ka ọ na-ata eyidu iyi ka ọ bụ ọ bụrụ ya mere respect by now at this age na Anambra State ka aka na-eme ụdị ife ọ jọgburu onwe na eje ndị nne anyị 1000 na nwana mkparị ka ọ bụ nke ihe ụmụ ha ga-eri like ikwuru ndị nye 20,000 ọ bụrụ na enye gị 50,000 ka amalụ ofu ezigbo izu ụka because ọ bịara n'ohi iyeri ya n'ohi so he mere that na onye ọbụla ike dị n'ume nwa na afọ ịnọ na-abịa abịa na-aga anọdọ ha anụ ihe ọbụla afụrụ ama na-ego gị in advance so ọ yekwa anyị nnabata ya bụ na ị da-atụ anya ihe dị mma n'ọchịchị Anambra State n'aka Soludo ihe mekwuru na nwụbeghị onye chịrị ọchịchị sekọnd tenọ na gọvanọ mmasị na ọlụlụ ọrụ maka na ha na-alụ ọrụ bụ first tenọ ọ na-eche maka sekọnd tenọ ọ na-achịkọ onye impres ndị mmadụ mana sekọnd tenọ nwere onye nọ impres o nwere ihe ọ na-eme ka wee imeta eri ọzọ so ha may expect miracles ya bụ na ikweta na Soludo rụrụ ọrụ na first tenọ na agwa ọ lụọ na side fa enwere ebe ọrụcha o nwere ebe ọrụcha mana o rụziri ihe tọrọ anya oluho mba ọ dị mma ka anyị ndebanye anya ihe gbasara igo votu amaara m na 1979 mgbe ji mmụọ obodo na
1983 Jim Obodo na CC Ono zọrọ ọchịchị Anambra steeti. Ndị ụmụnna m enwere ofu onye so ndị NPN o wee sie nri si ndị mmadụ bịa rie, enweghị onye kwere aga eri ya bụ nri maka gịnị? Nọọ ịgba ndụ, nọọ ịgba iyi. Mana kịta ofu afere nri karịrị 1000 naira, wee na-enye ndị mmadụ gala, na-enye ha 1000 naira, na-enye ha malt. Ya bụ iricha tacha gara ṅụọ malt ruozie 1000 naira gbaa moto na ebe ọbụla isi bịa. Enwere uru n'anya na ndị Igbo eche na ha maara ihe na enwere etu anyị ga-esi maka ọ bụrụ na ọ ga-adị mma na Naịjirịa. Eche ma ndị Igbo anyị na-eti mkpu ka mgbe na anyị kwesịrị ịbụ ndị ga-asị ngwa ya bido tata dịwa mma na be anyị. Ime obodo na people achọghị iteta n'ụlọ maka ihe na-eketa eme ebe a sị gị dat na ha na nke a bụ nke anyị. Fada ajụ onye na ebe ahụ ọ ga-arụkwa ihe achọ ka ọ rụọ. Ebe ha na-asị ụda na nke a bụ nke anyị, na nke a bụrụ nke anyị, na nke a bụ nke ndị ugwu, nke a bụ nke ofe mmanụ. Ọ na-agasịsị ife niile. Kịta ihe na-ebuzi ahụ na onye a kwesịrị ịnọ, na onye kwesịrị ịbụ onye ọchịchị. Ihe na-ekwudobe obodo na onye a bụ onye nke anyị, onye ụka anyị, onye saịdị anyị, mgbe achịcha nke anyị si eche nke gị. Kịta ụmụ okorobịa ndị ma ife ga-asị gị dat na na ọka mma onye saụtụ bịa ya rụọ saụtụ, onye west ihe bụ gọvanansi ka ezi role of ndị local government chairman and all these people elect ya. So ọ na-emezite na ọ na-atọzi ya ma ọ na-eme na-agazi ihe ụmụaka. Ugwumba ọtọghara m. Ọ dị mma, i kwuru na onye ọbụla gụrụ vootu. Ofu ihe tọrọ ụtọ na elekshọn nke a bụ na Prince Ụkọchukwu bụ onye zọrọ n'afa APGA APC n'afa APC for the first time ka Ụkọchukwu winiri na be ha bụ Ọsụmenyi. Ọ bụ onye Ọsụmenyi mana kemgbe ọ na-azọ ọchịchị, kemgbe ọ na-azọ ma sineti niile ọ zọrọ, ihe ọbụla ọ zọgoro azọ n'ụwa a o meriribeghị n'ime Ọsụmenyi. Mana for the first time Ụkọchukwu wee merie, ya bụ na olileanya dị na enwere ike, maka na o doro m anya na etekwe elekshọn ọzọ na ọ ka ga-apụta. Ofu onye kwere na ọ nwere ike ọ ka ga-apụtakwa na sineti a na-abịa. Mana ka anyị na-anya ịtụwara anya na etu esi mee, maka enwere 21/21 Soludo nwere. Ịtụwara anya na ọ ga-enwe ya bụ 21 mgbe a na-ekwu na ọ bụrụ na unu merie na wọdụ unu merie na a ga-enye unu ego na-edi eto anya. Ịtụwara anya na ya bụ ego na ọ bụ ọtụtụ ihe ndị ọzọ dị iche iche ga-eme ka onwe ya bụ 21/21. Nke mere eziokwu bụ na the election abịa gafee, mana ịma na enwere so much intimidation because na ụzọ ebidoro elu na kụwasịrị ụlọ ndị mmadụ na-eje. Ụfọdụ magodat na ọ bụ na na-etinye ihe ori akwụkwọ o nwere onye ga-alụ ụlọ onye na-akụtụsịrị ụzọ ha asa chọrọ ịlụ alụ. Nke ị na-ekwu ndị ọ maka ndị pati ndị ọzọ gbachara nkịtị ebe ọ bụla ọ pụtara kwuo dat na onu mere obere na wọdụ na onye 1 million. Dat na-erugo ije ụlọ ikpe ka ejekọwara ife na ihe o kwesịrị ịbụ. Ọ bụ na Naịjirịa ka ọ bụ na Britain? Ma na-ekwu na o kwesịrị so ohejere eje ha gbasara ọhụrụ na ime obi na-ekwu ihe kwesịrị ekwesị. So nke a ọ jọgburu onwe o kwesịrị ikwe n'ọnụ. Mana o nwere ike ịbụ, o nwekwara ike ekwetachakwa m na nke anyị na-ekwu. Ọ bụrụ na mgbe anyị na-agba bọọlụ, mgbe anyị gbara bọọlụ praịmarị skuul ebe anyị mgbadebere nke m, apụtasị glukos gị jide onye a na ijide na ị ga-aracha oroma. Ọ bụrụ na imekata mee ya onye he goolu agbacha bọọlụ ofu onye a kama ịgbaji ya, ọ bụrụ na ime ya onye he goolu na a ga-enye glukos a na-anwunye gị n'aka dịdet. Ya bụ na ihe ndị oyibo na-akpọ motivation, onye ọbụla rụsie ọrụ ike. Mgbe anyị na-ekwu mgbe ụnụ gbara achere nji take one post mana kịta ime na league egwekwu na Nigerian league sọsọ a suspended the entire team. Ihe na-enwere procedure ihe na-ekwu mgbe na-agba bọọlụ mba nke ọ na-abụkwa na-achọ ịgba bọọlụ ofu onye enwe mgbe Otedora pụtara ka ọ bụ onye pụtara sị na ofu goolu enye na a ga-enye ha $1,000 on a pitch ka outside the pitch. Na-agbacha bọọlụ ịgbacha bọọlụ gị unu bịa were $1,000 ka ebe ọ nọ kwue outside the pitch. Na ihe na-ekwu that na sitting governor nọ na platform ebe na campaign wee kwuo that thing. Bụ na ịkwanye ndị otu ya si ha onye ọbụla gbaa mbọ na ịgbata bọọlụ ịracha oroma. Ma ndị hapụ ga-agwara ihe na-agwa abụ voting populace. Onye ka ebe probe ndị ọ na-ebe voting populace ebe million niile kewe 5 million ekete ego. Problem da nke a ga-emebizi be anyị, ya na ka edozie ebe anyị, hapụ ka edozie ebe anyị. Oke nwere ife ebe na-eme onye ọzọ dịgote omen nke worse than this, onye dodoro deme worse than this. Ka ezi ihe na complain maybe maka central government. Ihe abụrụ ihe kwesịrị ime ka ewere ego na entice ndị mmadụ, were ọrụ na ihe ị ga-alụ na manifesto gị entice ndị mmadụ, not ego.
nke ahụ dịkwara iche mgbe ka anyị tinye ọnụ ebe ọzọ ihe gbasara mgbe a na-eme ya bụ elekshọn anyị niile kwekọrịtara kịta na ndị ọbụla gụrụ vootu nọọsụ ndị gokarịrị ibe ha ya bụ na enweghị St. Michael nọ n'ime enweghịkwanu St. Stanley nọ n'ime ha niile onye ego vootu mana o ji ego ji go vootu mana o weta nwe obere nkwuchite ego ezughị ezu ya ebe ọ bụ na ọ dị etu a ihe ọ bụ nọọ onye meriri kịta ya meriri Soludo meriri na ndị ọzọ gbaa 21/21 ọzọ ihe ụfọdụ zọtara bụ na polling unit m na emeriri m ya na emeriri m na village m mana akpọ overall result na ịgbara sekọndụ ma tọọdụ nke asef ma sekọndụ nke gaa na azụ ngwa ka ebe a na-eje kịta na ụdị onye dịka Ekwunife atụrụ anya na o kwesịrị ịpụta dịka gọvanọ wee gaa were enye vice wee zọọ ndị a niile mere kịta na ụfọdụ ekwune na ha na-aga ọtụtụ n'ime ha ga-apụtakwa sineti n'uche nke ebe a na-aga maka elekshọn ka fọrọ Ogwumba nke bụ eziokwu bụ na politicians niile ebe ofufe akụkpọ nkịta ha je napụta ọzọ maka enweghị ikwu maka ụkọchukwu zọ sineti ọgba ngharị ebe ọzọkwa House of Reps ọgba ngharị ihe a na ọbụla ụgbọ na-aga aga maka iche ekike mgbe ọchịchị Steven Dixon ọ na-azụ ha ncha niile mụ bụ nke ọzọ ha ọ na-ewin primaries ọ bụla ọ gara amazikwa na win nke ọ baghị mana ihe bụ ebe ọ na-agba bọọlụ ya daa n'ihu so na-eboda na ọ ya gbagharị na o mecha asị na ọzọ kwụ sineti na Ekwunife himself asị m kwuo reason o ji wee zọọ this time bụ ka because o nwere serious grassroots support ka ha ghara ịgbasa ka o soro ihe a na-eme so ndị otu esokwado eto ha dakwara ndị otu ka na ofu ebe so I don't think na no luzuru much na this maka ebe cheke ego eriri na nribe ha ọ dị too much ya ka arịsọ na-emebọrọ ya mana mechakwa nwaanyị napụ ọkọ mgbụrụ akwụ anọ m na akansụl ihe na ha na anọ m na akansụl elekshọn ube ha akansụl ka eji kpọzi rizọt be ha ka anụrụ na agbara egbe anọ maka nke mana ọba kansụl ka ihe eji kpọ rizọt akansụl election mana suspend the entire thing na finish ọ bụrụ na akansụl ofu aga tijiji maka na ofu ihe na ofu mkpụrụ akwụ rere asị isi akwụ si tụfuo ya atụfu amazịgo maka nke ahụ mana ihe mma bụdatara na election emere ha election ka ọ bụ na ihe mebụdatara na ihe na-agwa ndị Anambra bụ next 4 years from now to 4 years ọzọ anyị esi isi na-abụ n'anya maka anyị afụ nketa ọbịa ti mba ekweghị m na nke ahụ maka anyị nwa m ndị Igbo na-agata chọọchị anyị na-ekpetere anyị nwere okwukwe anyị nwere na-eme anyị mgbe ụfọdụ esigodu na ihe a dị oji anyị nwere okwukwe kwenyere ọzọ bụ na ọ bụgodu amaka osi na dị oruhu ka nke federal ọma nrukwanụ maka na anyị bụ Igbo na enwere mgbe ka ọ na-aruo akpọ ya na ụmụnna etoghị m ga-ekwenye na arụ ga-eme na Anambra steeti n'afọ ịnọ na-abịa Anambra steeti ga-akawanye mma ndị ekperima achụrụ achụ onye ọbụla ga-enye anyị efe mana ka anyị na-enye anya ya bụ elekshọn emechana ntụgharị apụ ga-atụgharịrị kịta na Anambra steeti ịma na apụ ga-ewunitebeghị sineti mbụ na ndị nke a emepụrụ emepụ apụ ga-enweghị m ofu onye mana kịta enwetago ofu weta ụmụ ihe ndị elekshọn ọbụla emere kamgbe Soludo banyere apụ ga na-emeri orukwa na ikpeazụ a akpọkọnata ma nwunye Ojukwu ma onye ọbụla apụ ga na-enwezi ihe ha kpọrọ one family ọ bụrụ na ị bụ onye dịka ke nwoke okpu isi ogologo a Victor Ume nakwa onye nke ọzọ nọkwa na sineti ọ bụ na egwu ama na-atụ n'ụdị nkwadowe apụga kwadoro ugbu a onda Soludo ọ chọrọ iwerukọta Anambra ka apụga bụrụkwa Anambra dịka ọ na-adị na nke bụkwa eziokwu obodo na mma bụ ha and ha ya bụ mara ka ngwa gị nke bụ eze 2027 ị na-ekwu Peter ya nọ na ballot ihe mere mbụ ya repeat kwa again maka ihe masị kama ya eme mistake pati ọbụla ọ nọ setụwa ya na nke ọzọ abụ na separate a na-ego ngwongwo ma na-ebupụta ego na-egokọrọ ihe niile mana oge ahụ ruo onye nyere ego rie tankị mọch osike pati isi ọ nọ sị na Peter nọ na MP ọ na ZDP pati awuoyi ihe nọ n'ebe atụwa ha je na ZDP ọhịa ndị most of ndị na-ekwujo na senate na ha mere on individual weight mana ichefugo na Peter luzuru even polling unit na nke a atọrọ atọ ihe ka na-ekwunu ka ezi miracle ọ ga-eji ruo mgbe ahụ ọ bụrụ ihe na ọ daa ya biko maka ihe mekịta na ọnọghọ na ballot so people don't pay more attention
ọ nọ na ballot ife na-agwa gị ọ nọ na ballot even mgbe nna gị ya lose to Peter mana ọ tụrụ n'anya na Peter luzuru na ihe maka mba ọtọ n'anya ego ekele ịma bụ na ọ ga-eluzu ego ekele ebe ahụ ebe ekele ya ama lose ọtụtụ ndị mmadụ kwukwuru na enwere confusion dị kịta maka na ya bụ ihe bịara dịka ahụ ndị otu nyere n'enu ọgba ijijigharị amaghị ka ọ bụ Labour ka a ga-atinyere ka ADC ya bụ ndị gara gote fọm Labour awụ ha n'ala ndị gara gote fọm ADC awụ ha na ke ndị a ga-asị na ha bụ ndị otu Peter na ọ bụrụ na o ruo ọ bụ ndị ADC ka ọ bụ ndị maka ọ dị m ka ụfọdụ kwuru na o so n'ihe merụnụ o ji dịka a ga-asị na ya bụ elekshọn agbasa Peter na emere nke bụ eziokwu bụ na ya bụ nwa amadi bụ Peter mana ihe na-achụ ya abụrụ dị steeti ọ federal na-achụ ya ihe ọ nọkịta bụ ọ sị na asụ na Labour eburu ma katapila ma gwogwere jide dị pati gasasị ya ọ sị na ADC agasa ADC so ihe mebu na aka gbara nkịtị ka ọ na mgbatụ nsuwe n'uche m ọ gbara nkịtị ka ọ na-agbagote bikos na ihe eji nwee Labour nwee leader na-atọkọ ya nọ ka ha nwego na leadership bikos na Peter nọ ebe ahụ achọ ka agasa ya then ADC ọ dịka ọ gbagotere ebe a ma ndị Hausa ma ndị onye ọbụla na-azọ despa na manọte nọ ndị South a na-azọ ha ka agasa ya so ihe makịta Peter nwa amasị oke that from na ya azọ election under ADC efu na leadership na ADC eru 40 ọ sị na under LP ọkparịba ibe ya enu so ihe nwa amadi mere bụ na ọ ka na-eche ha ka ụbọchị bịa nso ka ọ dị sure that na o mere onye onye affect and ka ọ ghara ịbụ maka ịma na o megide say that na anọkwa under level ma ndị be anyị bi obodo ofe mmanụ ma obodo Hausa ebido ndị na-azụ ahịa ebido iketara ihe so ihe mere bụ na ọ na-azụ onwe na-azụkwa ụmụnne ya ọ dị mma ka anyị ga na-achịta azụ n'ihe gbasara elekshọn ka anyị tụpụ ya bụ okwu ọnụ maka na ya bụ ihe emewe ya emechaa ya ọ gafere na kịta Soludo ọ wụ eziokwu na ị na-ekwu na mmadụ atụ n'anya ezigbo ihe n'aka Soludo mana ekwenyere m na Soludo ga-emeta ọfụma maka na ọ ga-achọkwa ka ejiri afọ ya tinyere onye ọzọ na-abata n'afọ abga ka ọ ghara ịbụ ọ gafee ogwe osi ogwe gbajie nke ahụ nke mbụ kịta a na-achịte n'azụ n'ihe gbasara ọchịchị Anambra steeti Anambra nwere ndị ukwu dị na Anambra steeti mara over uwe dị m ka ga-asị ike gọọmenti ike Soludo kparị iji kporu ha niile kponye na akpa o mee ha niile ha kwekọrịta si ngwa Soludo gawa maka na enwere ndị power brokers ọ ga-agba ha si na ọ ga na ihe aghasa ajụjụ m wee bụrụ kịta abatagoro second tenor ị na-eche na udo ahụ dị ma ọ bụ ịdị n'otu ahụ dị eji weta 21/21 ga-aga n'ihu ka ị ga-eche na Anambra ga na-achịte na etu ọ dị bụ mbụ ọ na-abụ ọ bụrụ na a na-emetụ anyị ma mma onye ga-agba first egwu adị onye ọbụla na maka dịka i kwuru ị maara na Soludo ga-emeri ihe kwuru ihe dị ụdị n'ọda nke bụ eziokwu bụ na Anambra nwere power brokers like you said mana mana ihe ọzọ na Anambra steeti onweghị onye nwee monopoly ife ya emenụ like m kwuru next election 2027 sọsọ na Peter na ballot ọ bụ na Soludo na this election azọrọ bụ during the time Peter na ballot ọ ya gba fort anọma Peter nwere effect despite ihe ọsọkwanya dịka ya o nwere effect and people like ya mana Africa mana Nigeria mana mba ụwa so na ọ pụta ha na ihe a na-ekwu bụ ka ebe isi ọnọ na Z party kama ma atụ mistake atụ everything Z so na election ọzọ and another na-egwu na Anambra ite ojide easy about that na Anambra Central did not want to participate much ha cheru na ọ bụ na eweta onye ọzọ na ọcha 8 years mana ọ bụ na hapụ Soludo ọcha 4 years Central take over ndị South na-efe si hapụ anyị ka ọchị agba na mụ na eweta onye ọzọ kịta ndị anapịa ọchịchị ya bịa ka ọrụ agbara anyị maka ọ na-arụ side bay or not South niile so ihe mere bụ that na the politics and I play there about that na Anambra ka divided on this because na ndị ọbụla chọrọ ka olu tọn fa ndị ọbụla chọrọ ka malụ na ha every relief and ndị big man na-ekwu most of them enwe much energy on this one ha brave ka olu tọn ha ọ dị ma ebetika ihe ọzọ m chọrọ ịjụ ịma ọ na-abụ a na-eme akwado election etu a ndị lọya na-akwado ndị senior advocate maka ebe ahụ ka a na-aka akwụta ụgwọ i chere na nke a na enwere ndị ga-aga kọtụ ọ na m echere ndị ya kọtụ yi nne
dịka onye na onye ọ bụrụ na ụlọ ịta mmanwụ ka ma na onwe ndị ya gekọt most of ihe emere ma ndị iwe ha bụ na ndị a kaza wee go vote ọ na eso wee go kama ha chene go vote then another thing that na the governor made pronouncement na platform na ndị ebe ọ bụ na o were onye ego I'm sure that all these things will push into going to court so ọ na eje court and emecha election eje court so onye mmadụ na-enwe ike imecha election oje court bụ ekwu n'ife because ọ veteran ka ọ bụ ihe na-emenụ mara kwa efu court eje court mana ekwuru ife na onwe ya awụsago ị na-aga court ebe president na onwe ya sigoro congratulations to Soludo president onye court mba president ekwuo na anyị ma mụ na gị ma etu Naijiria dị hapụ ka anyị ghara ịdị ka ndị na-arahụrụ ebe anyị mụ anyị eje court just were it ya bụ ndị lọya na-akwado ihe na onye ọbụla kwado kachasịba akwụkwọ ya ike maka na anyị eje court na a ga-aga nata court maka ndị lọya agwa gị dat na gịnị na olu ha na court na ọsụo probios gọvanọ apụ ịnọchie Igwe Jenga ka e wee wetakwuo nke fọrọ afọ na bụrụ ka a na-ekwu maka ọkwa court anyị eje court oke echekwa m na etu ọ bụ na president ekwuo na ịma na president kwuzie kịta ọ kachasị nke Jagaban ọ dịghị ka onye nke ọzọ ntị na-egbu na-eme ka uche ya adịghị mana onye nke a kwupụta mee ha na etu o kwuo na kịta eche ma ndị ọzọ ga-asị ka ha gazuo ike mana ebe ọ bụla isi na a ga-aga kọt mana ndị lọya ọrụ kwadowe na a ga-aga kọt unu wee rachakwu aka nke unu maka ọ bụrụ na enye ndị ebe enyeghị ndị ebe a ọ jọgbuo onwe a na ọ jọgburu onwe Opurobios Igwe Jenga